Igbo bụ Igbo, ekene m unu. Afa m bụ MAZI CHUKWUDI UZOCHUKWU. Abụ nwa Afa Igbo. Anyị nọ na obi ndị Afa Igbo Amaka. Anyị bịara iwetara unu ihe aṅụrị nke ụbọchị tata. Afa Igbo Amaka bụ ihe onyonyo nke emepụtara ka e wee na-eme Igbo obi aṅụrị, na-akụzikwanụ ndị Igbo ka esi asụ Igbo na ihe banyere emereme nke ndị Igbo na-eme. Igbo onye Anambra, Igbo onye Imo, Igbo onye Enugu, Igbo onye Ebonyi, Igbo onye Delta, Igbo onye mba Rivers steeti, anyị ncha bụ ofu asụsụ ka anyị na-asụ. Anyị bịara ka anyị gwa unu ihe anyị ga-ewetara unu n'Afa Igbo Amaka. Afa Igbo Amaka bụ unu onyonyo emepụtara ka e wee na-akụziri ụmụazị amụrụ na oge dị etu a dịka esi asụ Igbo, na-akwalitekwa ọnọdụ ndị Igbo niile. Ị na-agba akwụkwọ, ị na-akwa ozu, o nwere ihe bụ ihe ị na-eme bụ ihe ga-ewelite Afa Igbo. Ya ka anyị nọ ebe a ka anyị wetara unu tata na-asị Igbo birikwanụ. Ụmụnne m, biko, anyị na-ayọ na-asị ime ka ihe egwuregwu anyị na-ewetara unu na-aga n'ihu. Anyị ga-asị ka ibinye aka ebe a kụrụ mgbịrịgba na ebe edere ka atụnye aka maka ịsọskraịbụ n'Afa Igbo Amaka TV. Ọ ga-abụ ihe ọbụla anyị welitere inweta ozi mara na ihe ọhụrụ abịala. Biko, anyị na-ayọ unu nyere na anyị aka ka anyị gbagota, na ọbụkwa na anyị gbagota, anyị enwe ike na-ewetara unu ihe egwuregwu dị iche, na-ewetara unu ihe ọhụrụ dị iche iche. Anyị agaala na anyị Igbo gbaa gburugburu n'ihe emume dị iche iche anyị ga-ewetara unu. Mgbe ọbụla anyị tinyere ya, ọ bụrụ na ibinye aka ka ị na-akwado Afa Igbo Amaka, ị ga na-enweta ozi anyị kwa mgbe. Daalụ na ụmụnne m. Igbo kwenu, kwezuonu. Daalụ na ụmụnne m.